Arinze, ebe ọbụla ị nọ bịa. Oh, she does. They're performing live. She does. They're performing live. She does. Though. Thank you very much. God bless you. Thank you very much. Thank you, thank you, thank you. Special announcement. Special announcement. Ọ bụrụ na ị bịara Akwa as a club, as a person, na ọ nwere ihe iji bịa Akwa, ndị be Igbocha nọzi na tebụl ha na ụmụ nwanne ha, ije ebe ahụ ime She presentation, does. Though. ede afa gị The n'akwụkwọ. mega performance. Just like my colleague said before now, after this time out, we will continue the solicitation for financial assistance so that Igbo Igboja akwụsị ịkwụ ụgwọ ụlọ onwe ihe a na-akpọ in place of abụ, mana anyị na-adị abụ dị na language. Ya bụ na anyị na-arịọ, ọ bụrụ na ị bịara Akwa, ebe ha nọ n'aka ekpe n'ebe a, ị nwere ihe iji bịa Akwa wee jee ebe anwa. Ọzọ, a na-ekene Senior Special Assistant to the Governor on Youth Mobilization, Honorable Paul Egbe, congratulations and God bless you. And ekene the CEO, Ugo Ben, is here with us. Thank you so much. God bless you. I can't thank each and every one of you enough for your wonderful support towards the success of this burial funeral. My brother who flew from Heathrow Airport to Akanu Airport and here in Afia, thank you so much. Right Honorable Chimo Obieze. I was talking to you about 18 hours ago. You were still at the Special advisor to the governor of political matters is here, and the chairman of Enugu East Local Government Area, Honorable Beloved Ananike, are all here. Sacrifice we made And they as have ụmụ with Enugu. their entourage. Maka na asatọ a na-akpọ n'afa abụrụ na obi na-agbapọ ya. Kama nke mbụ na-ete Honorable. ọ na-adọga. Honorable, anyị na-ekele gị. Daalụ. M ga-afụ Honorable. Anyị ada agba ọsọ, maka na anyị gba ọsọ, onye gba ọsọ n'Enugu. This is our city. Anyị bụ ndị Enugu. M ga-afụ Honorable Chima Obieze, m ga-afụ chairman, the digital speaker, Enugu State, Right Honorable Uche Ugwu, is here live and direct. You can also see the Right Honorable None Nachi Nwoke, representing Kano East and West Federal Constituency, is also here live and direct. We have Honorable Ekwueme ndị ọzọ. Anyị na-asị ha nnọọ. Igbocha nwere mmadụ. Honorable Chima Obieze, representing Eziagu Constituency, is also here live and direct. Ezigbo ọyị Igbocha ọ nọ ebe a. Different dignitaries, all walks of life, they are here live and direct. Anyị na-asị ha nnọọ. From our leaders here from Eziago, Beloved Anike has given three illustrious son of Eziago appointment, and we have asked him to choose a date when we come and say thank you. Honorable Chima Obieze, take note. Onye Zelonu, take note. Gekwe ntị. Maka unu ga-afọ ndị a. Gekwe ntị. Biko. Ekwe obegolu ịma na ibegoro ebego mgbe nọgoro anọgo. Ịma na ihe na-eme Beloved a na-eme na ndị Eziagụ bụbu be anyị nye ihe. Ọ bụ na o nwee ndị dike bụ na Eziagụ, chairman Eziagụ ka enye. Ọnwalọ. Enye anyị. Ọnwalọ. Ebe anyị gwa ede mgbe aka m eji ebu na Eziagụ si enye. Thank you very much. Commander Valley International, let the music play. Led by Ebuka Gekwe ntị. Olaka. Eche m na ndị ogene gara emegbu nna nna ndị ogene dịkwa ọtụtụ. Ọkanga, ọkanga aga n'idi ire. Sami Yoyo, bring the Miss Queen Enugu is here. Ndị House of Assembly members karịkwa. Ya bụ ụmụaka. Hello. Ọkọtụọ. Ọwụlaga na-abata. Yes. Ọkọtụọ. Commanders Band. Ebuka Olaga, where are you? Come on stage for your performance. Thank you. Thank you also. Commanders Band. Ụlaga na ọ na-eke ihe, ọ na-evu kanopi, ọ ga-eti egwu, so merụ na ebere, ọ bịabago. Eze na chi, the day we're going to be our guest or the day we're going to celebrate beloved Dan. I'm giving you the invitation. Thank you. Yes. Maka mana ihe a bụ ogene. Biko. The deputy mayor, Enugu North Municipal Council, representing his mayor. Ogene Shidodo. Thank you. Bụrụ maka egwu esi adị. Ị na-akpọkwa ya PG Omenebo. Autonomous community. So ọ gara ebe a live, he has performed. Ndị ezi aga atagokwa afụ n'ebe ndị anọ. Ndị one. Ọkwa ndị ezi agụ. Ọkwa olu mgbe elu Ọba nke a. Ọba nke ogene. Ọba nke a. Anyị achapụghị ọzọ na anyị agbataghị ihe. Ga-atụ ọba When nke I am inviting Olaga, let me Ọba nke tell kedu ihe you na-agwa ndị that mmadụ maka ya? Olaga provided this stage for us from Tuesday till now. Pro bono. Kedu ihe na-ekwu maka ihe a mere? Gwanụ m Olaga aka na ọ dịrị ezi. Ihe mere emego. Àwọn ọmọ ndị na-eme event and he A ga-ejiwe ya bụ ọnwụ. for Tuesday, Wednesday, Thursday, A Friday. ga-ejiwe ya. Anyị ataghị afụ ụzọ mgbe ọ nwụrụ. Ya bụ terminal death. Barrister Nwabara, legal practitioner, Agwa anyị na-aza. solicitor and advocate of Bụrụ n'ihe ama mmewuzi again. Mgbe ị na-ekwu okwu Right Honorable Chibobi Eze, Right you will tell me witness that the 60% People na-ebe akwa. of the total vote in Enugu East belongs to Na-ebe Ezeagu. akwa. And that is why by Polisi extension, na-ebe you also represent Ma some soja part of na-ebe. Enugu East. Enweghị otu ihe dị otu a ga-emekwa again. Anyị ekene gị. Daalụ. Ee, ndị mmadụ nọ online na-ekenekwa gị, kenekwe ha. Ana m ekele ndị otu niile online ma ndị omenala nke traditionalist. Chineke ga-agosi unu ncha niile. Iwu gị ga-eri ama ama aka unu. Mmanya ama nke unu n'aka, ego ama nke unu n'aka, nwa ama nke unu, biznes ama nke unu. Daalụ. Anyị ekene Onye gị. ga-eji okwe m, Chineke ga na-agosi gị. Ise. Ise. Ihe ọ bụla echere aka ọ ga na-aga aga. Ise. Ugbu a ị nọ ebe a taa, ị ga-echefu ego na. Ise. Daalụ. Ọpa nke a, onye ogene, ndị aka ochie. Ọ ndị Ya ọba nka. Ogene na Enugu Ọba Road. nka. Achị ndị Eziagụ na-aza. Onye nwa bụ ekwuru na Eziagụ ga-ana. So ụnụ kwado bọọlụ na. Unu ga-afụ Shidodo. Anyị ka ga-agbụ ya. The Speaker of the House, I salute you. Ọkanga. Yeah. Uh-huh. Unu bụrụ mgbagoro saizi Right Honorable Nolimo Nnaji. Nukete na ogburu onye ha ga-enye m ọkwụ ọtọ. Ọ dịgo na ọkwụ ọtọ bụ ejima. Olaga, we are waiting. Thank you. Ọkpanka General, Ọkpanka bụ odogwu. Shidodo nọ live. Ajay. Yes, sir. Will gain with his neck, and for that elegant look, always say, Mount. Anywhere you join us from, tell us know where you join us from. We are here live at Afia 9. Burial reception of a big shot in Ogene, the Ogene Maestro. Ụlaga nọ n'ọgbọ. Anyị na-asị Igbo ya jee nke ọma. Ọgbọrọ ya mma. Ụlaga onye egwu. Justin Wisdom ọnya, anyị na-ekele gị, daalụ. Eze ọbịa unu ma, ana m ekele gị deme. Tell us where you're joining us from. Tell us where you are. SPA to the governor on political matters. Martin ọnwụ na iwu, anyị na-ekele gị, daalụ. Honorable Beloved Ananike. Emmanuel Ele aga unu emudeme. Vitus Ezenwa, ekele gị ma aga na-echeleke nne m, nwanne m nwoke. Ọdún mmanwụ, ọdún mmanwụ, biko, I will program and dance and everything. Anyị rubere na this stage. Ike maadị oke, anyị ekele gị. And ihe ọbụla unu chọrọ ime, you have to ask me first. I am Mmanwụ blessed. na-agba ka nkụ, anyị rubere na stage. And ha ga-agbapụ echi tụrụ. Onye batagoro, onye aka pụọ, please. Please. Ugo Wisdom, ekele gị. Ọ̀pọ̀ Enugu East. Abịa dị mma, abịa dị mma. Biko, wepụ bye bye. Biko, ụnụ ka ga-aba. Adịghị ka anyị na-achọ. Ife dị mma ka anyị na-abịa n'ụlọ. Thank you. Maka na ife dị mma ahụ na-anya agbara akwụkwọ. Adịghị ka Chukwu ego anyị ise achọ. Akpama ka bụ na Ìmúra bụ na ìrú na Ìjọ bụ na ọ̀nà ìrú. Ìlànà maka dị mmadụ na-agba ya ọsọ. Chinele nna, ekele m gị debe. Igbo Chab our own, a ga-epromote ye. Ọdụ ha isi. All this way wepụta ha Enugu in a positive way, bringing up talents. Na-emeche mkpọwa ogene n'ụwa niile. Awa bidorie, were ejewe mmemme, ndị mmadụ akpọ ha ọrụ. O nwere ndị na-ebido ihe. Ọ dị ka otu Amoko TV si wee bido TV jewe mmemme, ndị ọzọ were kpọrọ ọrụ, otu a ka ọ dị. Joe Gabriel, daalụ. Ifeanyị Agụ, Ifeanyị Agụ watching from Cameroon, daalụ. Ụmụ Igbo taa nọ n'etiti ebe a. A ga-akụrụ ha egwu just ka asị n'ọha na eze. Igbo Jah is our person. N'ọha bụ omenala. Ha sị na ha dị surprise na papa ha dị ugbu a. Ha dị n'ọha na eze. Biko, mkpọrọ ụdị egwu n'etiti a. Ọ ụmụaka ya bụ ya. Okori Christopher, Nonso Nwora, daalụ, nnukwu mmadụ. Biko, ụmụ Igbo taa nọ n'etiti ebe a. Ha sị ka ha just kene unu ka ọ dịrị izi. Naanị inyere ha papa ha n'otu o siri na ha dị happy. Thank you. Onye Palọ ya dịka Chime. Maka na ọmụgwọ ụgwọ onye ọbụla ji eji iwu gwara ga-abụ ya bụ maka na ọmụgwọ ụgwọ onye ọbụla ji eji iwu gwara ga-abụ ya bụ. Yes, sir. Na-eme une m. That is it. Gbaanụ mbọ make sure na share video ka ndị ọzọ join ya. I jee na Amaokwe Community TV YouTube channel, click subscribe. Ọ ihe ga na-eme anyị, jee follow anyị ebe ahụ, ọ free. Ị na-enweta live update anyị steady. Amaokwe Community TV na YouTube, search ya, ị ga-enweta ya. Ọkpatụpụ na anyị na-ekele gị, daalụ. Dị mma, daalụ. Anywhere you join Amaokwe TV live broadcast, unu ga na-agba mbọ agbakwa anyị ọrụ ka anyị na-ewetara unu update site n'ọhịa anyị na-arụ. Nwere ihe ọzọ ịcover event, live update, video coverage, gba anyị ọrụ na ihe anyị ji mara ya bụ event ka anyị na-afụ. Nkechi Ogbonna, daalụ. Bịa soko gbasi okwu vidio. Ị mara na adịghị sị na ị ga-abụ dọkịta. Na adịghị sị na ị ga-abụ dọkịta. So, ị na-agbakwa ihe na-amasị dọkịta. Ọnya bido ekele gị. Ọbaino, ọbaino, ekele gị. Duncan, ekele gị. Okechi Igwe. Maka iru nke gị na-ebuwe m, maka ego nke gị na-ebuwe m iru, agwa maka iru m dị ka nke nne m anya. Biko, anyị achọghị ya. Ọ bụ ya mere di gị na-ebuwe m iru, agwa maka iru m dị ka nke nne m anya. Soko na-agba egwu ndị Ọ bụ ya mere iji na-ebuwe m iru enu ụwa. Oyeye nne m, oyeye mama, oyeye nne mama. Yes, he has been buried. Etikwere ya mmọnwụ o. Mmọnwụ ndị obi agụ. Mmọnwụ ndị obi agụ. Karịsị nọ n'ọgbọ. Karịsị apụtago. Iji n'ogbu. Don Wizzy, ekele gị. Eze ụmụ Afrịka na-abịa. Odogwu ga-anapụta. Joe Gabriel, daalụ. Kwere njide ka enyi gị ya ọ reception ka nọs. Na chie na the former video m mere, ị ga-afụ ya. Celebrity barrister. Aka adịrị gị mma o. Aka adịrị gị mma o. Obi nọ n'ọgbọ. Obi Canada nwoke ọma e. Onye elu bụ Ọ ihe ọ dị mma mmadụ ịkụ mkpụrụ ọma. Onye Guy was good that he even go to different Ogene events without payment. Onye mere ndị anyị na-ejuru ebe a, o nwere ya na-anọrọ ebe a, Speaker Enugu State, Nnọli Nnaji, all the House of Assembly members na ebe a, different squad from different places. Onye Enugu North ebe a, this Enugu North Local Government Area, abụ n'ime town ebe Oginike. This is Chukwu Kenneth watching from Istanbul, Turkey, daalụ. Ayakandeli, daalụ. Ee, Igbo cha bụ Ifeọma Okafor Ọchị, daalụ. Yeah, he was a good guy. Unu ga-afụ ndị odogwu nọ n'ọgbọ since abụ ego. Ụmụaka a ga-emeka. Ụmụ nwaanyị a na-ebe enyi na-ebe ego, jee n'otu, please, please, please. Na-agwa ya bụ isi esoro anyị na-agwa na ya bụ nnọọ na-eche mkpabida ka ndị ọzọ na-afịa. Was a, such a painful death. A well talented young man. Three boys and one girl go well. Unu ga-afụ Honorable Chima Obieze. Honorable Chima Obieze nọ ebe a live. You can see the digital speaker, Enugu State. The speaker, Enugu State House of Assembly, the digital speaker is leaving. The Right Honorable Nnoli Nnaji, member representing Nkanu East and West Federal Constituency on Yena Kahabia. Aka nine. Abịa na ịnọnyere ndị be Igbo cha. Right Honorable Nnoli Nnaji. Honorable. The digital speaker, Enugu State House Assembly is going. Go, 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 go. Ọsị Igbo ndụ kwuru na kenere gị. Go, go. Squad bụ ya na-ana. Ekwueme. Ọzọ Igbo ndụ. Ọzọ Igbo ndụ. Igbo na Igbo special. Abụgo ji ga-eme anụ, Enugu niile ji ga-eme anụ. The digital speaker, Enugu State House Assembly, is leaving the venue. He's here live since the reception. Ya na-eme adịrọzi. Emechiri ụzọ a final because of him. Emechiri ahịa Afia 9 eji maka ya wee mechie Afia 9. Afia 9 ada azụ tata. So the speaking speaker. Bye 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 bye. The event adịgo ka ọ ga-adị. Canopy juru wee gafee. Ọchịagha JP, daalụ. Afịa 9 juru eju. Ị na-anya all round, afịa 9 juru eju. Izito abịago. Izito onye ogene. Izito, Izito, akwa ka o si ada. Izito si a ọ ka aha wee bido egwu ogene. Ebe a juru eju, space adịrọ. Aka na niile juru eju. Aka na mechiri emechi maka anya. Get your own. That's life. The little effort, the little talent you had, you use it to impact lives, you use it to give happiness to people, make everywhere lively and memorable. So that's why people are here. Olaga Commanders Band, one of the best bands. African African city girl. Amaokwe Community TV YouTube. Ebe anyị ga-agbazi live now. Amaokwe Community TV, bịa na YouTube, search anya ikirie the full video. Bịa na YouTube, Amaokwe Community TV, click here, subscribe and notification. Agbara ebe the wife nọ.